anyị si dị nwa nkenke, ka anyị wee meta amamihe nke mmụọ. Mee ebere, o Dinwenu. Iwe gị ọ ga-adịzi ebebe? Gosi ụmụ odibo gị ebere. Nye anyị ịhụnanya gị n'uju, ka anyị wee mee amụrị. Mee ka anyị jupụta n'ịhụnanya gị kwa ụtụtụ, ka anyị wee mee obi ụtọ na amụrị ụbọchị niile nke ndụ anyị. Mee ka anyị nwee amụrị dịka anyị siri ruju n'oge anyị tara ahụhụ. Nye anyị ịhụnanya gị n'uju, ka anyị wee mee amụrị. Gosi ụmụ odibo gị ọrụ ọma gị. Biko mee ka ebube gị bịakwasị ụmụ ha niile, ka obi ọma dị menu bịakwasị anyị, ka ọrụ aka anyị na-amịta mkpụrụ. Nye anyị ịhụnanya gị n'uju.